Igbo ndị ọma, ndewonu. Abụ m onye nkụzi gị Ada Happiness. Taa, anyị chọrọ ịmụta okwu bidoro na a, na b, na ch. Nke mbụ, a. A bụ maka aka, aka gị, metụ aka gị, aka hand. Aka. A bụ maka aka. A bụ maka azụ. A bụ maka azụ. Ị na-atakwa azụ? Azụ, fish. A bụ maka azụ. Ngwa chee, enwekwa ọzọ ịma bidoro na a? Do you know any other words beginning with a? Dịka ada, agụ, anụ. Ma jide abụọ nke a bụ maka aka, hand, aka. Azụ, fish. Okwu bidoro na b. B. B bụ maka bịa. Kwuo ya ọzọ. Bịa. Bịa pụtara come. B bụ maka bịa, come. B bụ maka buru. Buru, carry. Buru, carry. Enwe ọzọ ị ga-echetanwu? Can you think of any other words that begins with b in Igbo? Bịa, buru, bunie, biko, please. Biko, please. Bịa, come. Buru, carry. Bulie, lift. Nke a bụ okwu ndị bidoro na b. B. All the words that start with b. There are so many of them. Can you think of any? Ngwa, dere m ya na comment. Write it in the comment if you can think of any word that starts with b. Okwu ndị bidoro na chi. Chi. Ịma na Igbo enweghị si, ihe anyị nwere wụ chi. Okwu ndị bidoro na chi, words that begin with chi. Nke mbụ, Chukwu, Chineke. That is God. You can call chi, Chineke, or Chukwu. Chukwu bidoro na chi. Chi, God. Chere. Chere, wait. Chere, wait. Ị ga-echetali okwu ọzọ bidoro na chi? Can you think of any other word that begins with chi? Ọtụtụ aha Igbo na-ebido na chi. Ọtụtụ aha Igbo, many Igbo names begin with chi. Dịka Chidimma, Chikamso, Chukwuemeka, Chikadibia, Chioma, Chinenyenwa. I said that many Igbo words begin with ch. Many Igbo names rather begin with ch, because most of them refer to God, like Chikamso, Chukwuemeka, Chidimma, Chinenyenwa. They are all many Igbo words that begin with ch. I'm sure you've heard some before. Can you think of any? Ị ga-echetanwu okwu Igbo ọzọ bidoro na ch? Ngwa, dere m ya na comment. Chi. Ka anyị gagharịakwa ọzọ. Anyị ekwuola okwu ndị bidoro na a, dịka aka. Anyị ekwuola nke bidoro na b.
dịka bịa, come. Anyị ekwuola nke bidoro na ch dịka Chukwu. Eji m aka na enwe ihe ị mụtara taa. I believe you have learned one or two things today. If you have learned something today, do not forget to subscribe. Do not forget to like and tell others about our channel. In our next video, we'll talk about d, f, na g. Okwu ndị bidoro na mkpụrụokwu ndị a. Ka anyị kwuokwa ya ọzọ. Gịnị ọzọ ka ị mụtara taa? Ma onwe ihe ọzọ ị mụtara. If not for anything, I'm sure you have learned a couple of words that begin with these letter sounds. Ngwa, ka ọ dị mgbe ọzọ. Ndewo.